Hello, beautiful family. How are you all doing? Thank you for the love and the support. So, my beautiful people, today I have a quick one to share with you. One that's the normally say shall never and see. I tell you that progress the analyst. I am here for you, and there is every reason why you need to subscribe to this channel because we bring it to you back to back. So sit back, listen to this update. You might agree with him, and you might also disagree with him. Obutu Africa Shine TV have a quick one to share with us. Obutu Africa Shine TV, you can as well check him out, and also, as I said before, you can agree with him, you can also disagree, but anyways, let me leave you and enjoy every bit of this video, and I'll be right back. I'm saying congratulations is that restoring Biafra is no longer is next to you because Biafra have come. When I'm telling you people that Biafra got armored cars, name them, you won't believe. Like a Prime Minister Simon always said, what you don't know is bigger than you. I don't want to go further on that. My major reason you are hearing from me is that Emeka gift, you are Ibo Nyongrangu, Ibo Zu Nrunu Nagije. Ije gị jụọ nne gị onye ewu nna gị Emeka gift. Je jikeni nne gị onye mụrụ because now I know that Papa gị bụ a truck driver. Ọ na-agba Lagos na-agba ugwu Hausa. So amara ebe a nọ mụrụ Shagamu, Ore, Jebuode, Ore, Benin, Umunede, Mgbudi, Oborafo, Kafanchan, Niger, Kano to Kaduna to Sokoto. So all these places they been the truck na kusigas kampora gasa mabure na emma ana magumba mrogo nwere mara Emeka gift. Ebaka no must ebaka amara papa gị mara nne gị. Ebaka papa gị tụbara gị nne gị megi. Ọ hiji mu ife because onye amụrụ na truck ime truck onwere brain onwere almost ndị emego m investigation chọpụta that na ndị niile a na-akpọ DOAs na-eme nkwugheri ndị truck drivers Fulani na ndị Yoruba na some part of eflevu ndị Igbo mụ ha. So ihe gosi na upbringing the difference. Ị ga-afụ na ọ bụrụ ezigbo onye Igbo, ị ga-afụ na ọ bụrụ ezigbo Biafra. Ka iji kpọọ onwe gị ezigbo onye Igbo wee chọọ ka egbuchapụ ndị ese ị na-fight freedom as a freedom fighter like you, Emeka gift. You open your mouth to say the youth of Imo State is one that burned down University of Ezoke and other one facility and Ibezim house. Are you normal? DOS, IPOP, Nigerian criminals. Why can't you grab this man and go and put him in a brain? This is the reason why unu kidnap ndị mmadụ na-egbu na-eme organ harvest na asịnachi moto na-ededebe n'ime ọhịa. Unu jegote ewu na ehi efi unu eburu je bugbuo n'ime ọhịa jegoro egbe ntụ na-agba ha na-asị unu na-achụ Fulani. Hapụ freedom fighting unu ga na fight na-ekwugheri because of gono Fulani na-enye unu ego maka ijiri ihe aje promote Fulani ka ha bịa gbusie ụmụ Igbo ndị yutu ndị Biafra, ndị yutu ndị Imo, ndị yutu ndị Anambra, ndị yutu ndị Abia, ndị yutu ndị Ebo, ndị yutu ndị Enugu, ndị yutu ndị Delta. Why are you not ashamed? You're supposed to be ashamed of yourself like the way Osore Dokubo
is ashamed of himself. Uche for them. A more powerful. Chinasa Nguru them. Chika dozium them. Gift. A mega gift. Ndu IPOP akwụgwọ ipitokwuba against ndị IPOP DOS akwụrụ anaghị ụgwọ ikwugheribe ka ị ga-esi wee na-achọ ka ebuchasịa ndị utu. His Excellency Prime Minister Simon Ekpa sị na ọnyanwa dunyere ndị ajere kwatusie ihe ndị a ha jeje na Biafra Liberation Army mere ya maka obi ọjọọ in a fight freedom, a man and freedom fighter and enmity. Or like a politics. Politics is there's no enmity and there's no best friend, enemy. No enemy. In a fight freedom, if you innocent judges are fight, you know, pay cause against the Prime Minister Simon Ekpa. When I fighting here. At the end of the day, Biafra Mbakoto on a May election, only win or cheba. Man, you because of because of who are afraid, because of the punishment the spirit of Biafra are giving to you people for selling Mazen Namdekan $9 million. Share the money. You people are doing all things, all kind of evil to make sure you people won't pay back $9 million because you know that this new Chief Justice Kekere will come after you people to pay that money back because you people must pay Nigerian government their money. You can't just swallow $9 million when you know that you can't deliver. Malami say you don't have power to deliver. Pay back the money we pay into your private account. Then why are you afraid? Pay the money. Have you finished the money? If you use it to build a hotel, put your hotel for sale. Put your properties, your land for sale. Stop behaving like a child. You are no longer a child. You are made in the zoo where they keep animal that are already dead. You are made in the forest, nchi, mbada, elephant, mbenyi, ezi ọhịa ha nwụchago emeka gift. Ọ bụrụ na ị mara ife ugbu a kemgbe ị ga-amụ ife emeka gift ka ị ga-eji chọọ ise ti ụmụnne gị ọ bụ ndị ị na-fight freedom ị na-fight freedom ka isi na ọha nwa mere gbara unu ndị ọkụ ka eje gbuchasịa hope ebidogokwe ebe ọda ka na-epiki ha one by one ka ebe efu unu Biafrans all over the world. You see how DOS, IPOP, Nigerians are fighting freedom. For those who still following them, say they take they take alligator and water and swear with the one useless shrine. I don't know where they get that shrine that will destroy their life. He say to Munde up, came Chaisiaha, in a fight. Only can I fight freedom. Ebi where he can. Somebody ndị mere ihe ekwu n'ọha nwa gị pụta sọ ọbụ ha nwa n'ọndụ freedom for evidence igbo onye ara evidence iji ma na ọdị youth mere ị na-achọ evidence if igbo illiterate. I don't want to talk about this illiterates, hooliganisms, idioterisms, effluentalisms, iberiberisms, ofekenarisms. Nke iche na mmadụ ka ọ bụ mmadụ ọ bụrụ mmadụ. Prime Minister Simon Ekpa, His Excellency, and the Biafran government in exile, whether you will like it or not, will declare Biafra freedom restoration 2nd of December 2024. If you be prepared, you Biafrans, Biafra is already here. And after declaring it, Prime Minister Simon Ekpa said he will defend it. We will defend it, not only him. We Biafrans, we will defend it. We have everything. We got everything. You see, we are launching our armored tank. So, I'm an Nkwado, DOS, IPOP Nigeria, zone, because
unu nọchikwa ụzọ unu ewere isi unu zere mgbọ unu nọchi ụzọ unu ewere ana zere mmiri egbe eluigwe fopukwe unu ka osisi ebe ọbụla unu ga-akwụchi n'ụzọ egbe eluigwe fopụ unu gbuchipụ unu ga-akwụ unu nwa hapụrụ ogbe akwụ jere egbu ọmụ nkwụ asị m ogbe akwụ tirichie unu aka asị m onunu ahụ unu na-egburu ụmụ youth of Biafra UDOS IPOP criminal Nigerians data onunu ahụ unu na-egburu ụmụ Biafra ọfọ na ogo kpochie ya gbuoro unu onunu ọnwụ ka unu niile nwụọ although spirit of Biafra will destroy all of you. The spirit that follow Maazị Nnamdi Kanu ga-akpa unu na-eke kpa unu n'onye kpa unu n'afọ. So Prime Minister Simon Ekpa, may God protect you, guide you. We love you. You are leading us over powerful. You are leading. I don't know how I will qualify it. You are more than too much. You are more than so powerful. You and the Biafra government in Eza and the Biafra team. You people are more than powerful. You are over powerful. The hand of Michael Angel is upon you guys. The mighty hand of God is upon you. The spirit of Biafra is upon you. Move on. Biafra freedom, we have achieved it. Let me see that person that will block my way when I'm coming to relax in Biafra land, sleeping nice. As I'm going to Prime Minister Simon Abunweze, Bureze, Biafra government Umweze, Hanchari no more got on Banin, Umwibodine, Umweze. My gift, Quario Magu, DOS IPOP, Nigerian Criminal Limited. Don Undade Pueri Akanant, Emeriguno. Mazen Nandekana have disclosed you people, banish you, chase you away from IPOP. What are you representing for? Na-abụrụ ikiri ịtọ ndị mmadụ na-eburu moto ha na-egbu ha na-ezu oshi dị iche iche. Do you think we don't know that your hand, UDOS IPOP Nigeria, your hand is involved in bringing IDP in Imo State? Your hand is in digging coal in Enugu with Pitamba, who always giving Chinas and convoy. Look at the Chikadosium Kodokong, one area Chetaka, HIV, Nache Baya, Nenia, or fancy call a mayor or then pay them the Chaba, Nenkodo, Odoko Odo. May God have mercy upon you, DOS IPOP Nigeria. May God forgive you. May the spirit of Biafra have mercy upon all of you for trying to destroy the youth of Biafra. The power that follow the youth will Gabia Pasonu, Neke, Pia Pasonu, no ye, Pia Pasonu, Neke, Unama Fioma, Tiri Biafra, Bia, Ega Unirige, Unuga Musese. Ana masu no gunafu no funa mafu yoma wato wa generation no mafu yoma no na chibuchasi umu youth ke you battle the youth na the Biafra Liberation Army destroy that place, destroy and kai power the youth ke me help because na na-erete ego na Middle East ndị Arab na ego unu ejizi echo ire ka na-egbu na-ewere ọga na-ebunara unu Middle East ka unu na-eri ego egbe enigwe bukwe unu niile unu n'ọnwa unu na-ekpo na Biafra ọ ga-ekpochipụ unu niile. Prime Minister Simon Ekpa, His Excellency, Biafra government in exile. Jisini ike n'ọrụ, ike agwụ n'ụnụ. Chineke bi n'igwe kwụ ụnụ n'azụ. Ndị mbụ na ndị egere kwụ ụnụ n'azụ. Spirit of Biafra kwụ ụnụ n'azụ. Spirit of Maazị Nnamdi Kanu kwụ ụnụ n'azụ. Unu na-eme ihe unu na-ere n'anya. Kama unu ga-abụkwa one beast, bụrụ unu double beast. Ka unu dị butuo, kwatusie ihe niile ndị Zoological Republic nwere, Banana Republic,
a na-akpọ zoo nwere na Biafra land. Anyị enwego mmeri, ha che na oge adịkwa ka oge Ojukwu na-ekwugheri. Ọya ka Gowon ji gbana London. Unu echere gịnị ka Gowon ji gbana London? Ọ ma na nkịta Nyamagụ ya emeri, Ojukwu kwuru ya ekwu na onye ọbụla ga-ebi akpanie ya ọzọ. Ịkpanie otu esi jide Maazị Nnamdị ka ọnụ ụlọ amara ya Ojukwu kwuru na onye ọbụla ga-akpanye Nyamagụ, onye agha ndị agha kpaniri elu ga-ege ga-agwụ ga-anwụsịsị. Unu ga-anwụ na eke, nwụọ n'oye, nwụọ n'afọ. Unu nọ na plan unu ga-ezigbuo ndị yutu niile, ma Eastern Governors ma ọha na eze, all of you bụ ndị oshi ma ndị eze ada ekwu okwu. Ana Biafra ribe isi unu one by one. Ana Biafra dị ọkụ na-arụ unu. Ana Biafra kpaa unu aja, enu kpaa unu aja na kpaa unu aja, ndị mmiri kpaa unu aja, ndị ana kpaa unu aja. Aja ana Igbo niile, mmụọ niile na ana Igbo bịaba unu aja. Ha tọọ ọnụ ana ka ọ dọ akụ na ahụ unu, gbugbo unu ndị DOS IPOB na Nigeria. Unu ama afọ ihe ọma. Congratulations again Prime Minister Simon Ekpa. Congratulations Biafra government in Ezai. Congratulations Biafra media team. Airborne, airborne, airborne. So my beautiful family, that brings us to the end of this update. Please, I still remain your one and only Progress the Analyst. Do well, make sure you share this video. If you have not subscribed to this channel, what are you waiting for? Support this platform by joining our membership also. Thank you so much, and see you when I see you. For now, bye.